Allegedly, this dancing pastor based in Abuja, this dancing pastor, a na-accuse ya na o nwere onye ori. You understand me? Ama m na ịma ife with the meaning of accusation. So no, no, under police custody. He got to go now. According to Ife Oriental Times supposed to be in a fair video, also that na Abuja, Pastor Amos Isah detained over alleged rape of minor. Do you understand me? So according to ihe akita na Oriental Time post to, do you understand me? So many of unu ga-ama the pastor. You got to go more na akpọbe ya dancing pastor because ọ na-agbata egwu. Onye ligi nye na onye jiti, that's onye melody ya pụkwara like this, that the egwu aba ya isi. What I go like. So so many of us can joke today. Some joke ka we fu ndị ga-akwafa. Some joke because ka ebe agbali egwu. Do you understand me? Some people live in Nigeria today na joke abụrụ na na-eje ebe because of I love Jesus or love God, not because of one reason to the other. You got to go ma no nwere aka nwere hope na Jesus ga-solve over the problem. Because agwara m unu nye Nigeria ọlụ ndị na-eme ihe ministry ebula ọnụ, provide their jobs, provide their security, provide basic need of every human being in ụwa na Nigeria. If all this churches, store church, ụka akụla aka ministry, onye ọbụla eje chọọ ife ọ ga-ala. Ịghọtago? O nwere onye nọ Nigeria na-eje all night na-eji because na o ji obi niile eji go to me anywhere. They understand me. But I have a particular na-agwa that na up here niile efula na-eme because as a page pastor gbanaga. Ịghọtago? So nke onye akịta na asị na ọ nọ na police ji because na na-accuse na o mere nwatakịrị forceful entry. You understand me? You are operating chọrọ ka nyu na ebe a ịma na ọ dị ya ma trend because no ndị otu Jesus. Ọwụ na ọkịta anọ ife nwa dibịa mere na everywhere karịa ịsara gị ọkụ ịkarịa na-anụ ndị let's go back to our root, ndị let's go back to our root. Onye a na-ekwu okwu ndị let's go back to our root aghọtakwuru ife a na-ekwu by going back to our root. Ịghọtago? Mana ọ ya eji ife nwa dibịa bụ ritualist ndị na-eme a na-apụtapụ n'ala Igbo anyị were ya na-justify onye dị ka mụnwa na-apụta ebe a gwa gị eziokwu, na-justify ife na-ekwu ma ọ na-ata gị mụ na nwa dibịa ji egbu nye mmadụ na ndụ. Ịfụ kịta na aja anyị Igbo na-achị gova ncha niile ọkụ n'ọkpa wee like ọ ya mpụta ebe a na m agwa unu sundat na asọlasị na ịbụ nwa onye Igbo na ịdị involve na criminality na kpain of Igbo na ana Igbo a ị ga-azụ ogbu ya in no sense time. Ana m agwa unu ebe every time ihe sokwa gị na-eme iwee nwagide anwazi onye Igbo wee gbuo ya kind, you go pay the price. Ọ bụrụ tata ọ ga-abụ echi. Mark today's date, m ga na-agwakwa gị ya ife ọbụla megidele gịnị iwee gbuo ya kind. Ama m ịghọta ife a kwuru nya onye gịnị ya na-abụ si na the same lineage, na-asụ the same asụsụ, na-eri ogiri na-eli, na-ata ọgbọ na-ata, na-azụ afọ eke, zụọ ya, zụọ afọ, zụọ nkwọ, nọrọ n'ọgbọ ịnọkwa n'ọgbọ, nọrọ na ụmụada ịnọkwa n'ụmụada, nọrọ na ụmụnna ịnọkwa n'ụmụnna, na-aza afa disem afa ahụ ọ na-aza n'obodo ya. O nwere ndị bụ unu na-azakwa disem afa jiwe wee kpagide gị n'ụwa wee fọlụ onye Igbo ibe gị. Go and write it down. Ọ mmụọ na-agwa gị ya, ị ga-akwụ ụgwọ ya because aja anyị Igbo will disgrace you. Mana ebere na-emere m nne ịkpọpụtara ụwa because ọfa ga-atakarịcha the afụfụ of the isolation ga-esi eme. Ị na-aghọta na ife anụ na-agwa that's why ya mpụta ebe onye dị ka ma na-agwa gị ịkwụba aka gị ọtọ na ọkụkọ si na ọ na-ajụ uwe ajụ Igbo na-eri na kama mmanwụ ga-agbaba ọsọ daba ada ya were Igbo jebe maka na o nwere ife mmanwụ jide ebube. Ihe mmegide gị n'ụwa iwee gbuo onye Igbo ibe gị, ị destroy gị onwe gị, ị na-eme cultism, ị na-agwọ ọgwụ ego, ị na-eme ife agitation, o nwere ife nwanne gị mere gị
onwere ife gị na ya na-abọji i wee wepụ bụrọdụ afọ o wee tụsa n'ala Igbo ị ga-ata afụfụ ya. amidete you ịmara ọja ejụọ ese ka agwa gị o nwere ka ndị Igbo si wee nọrọ because we are special people. na onye a na-ekiri ekiri adịrọ mma ikpo ntu n'ukwu na ama ọgọdọ adịrọ mma ịgba ọtọ. na ife a na-agwa gị na ife ada akọla ebe ọ na-adị nwanne m. ndị Igbo si na adọbie ekechie na-epe ụdọ mpe mgbe ọ bụrụ na ịdọbiere nke gị ị ga-aghọta na ife pụrụ gị n'alụ. emesịa na ụmụnne na-ege m ntị ihe a ọpdeti m chọrọ inye gị apastọ unu na asị datị na o mere nwatakịrị forceful entry. ịghọtago ndị na-agwa gị maka Jizọs, ndị na-apropagate gị gospel na-agwa gị maka the coming of Christ. do you understand me? ịghọtago na ọpịa na nwatakịrị adọtụ anọz ọ nwatakịrị ka ọ jebuo onye ma nke o chọrọ iji wee mee. do you understand what I'm saying? asapere gị peji ndị amụma ga na the kind of things anyị na-afụ. ijerebe ụka mụ na-agwa gị ya, ijerebe ụka fụ na onye afọ nọ na pulpit afọ na-eki live holy life. a lot of them ị na-afụ afa the worthy afa no close to God or close to Jesus. gị nwa na-egefe ntị kafe live a holy life. I promise you this video.